ka ọ dịgodi nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonye Soludo agago n'ihu wee kọwapụta na ya bụ amụma o ji n'aka ịkwalite ezi ọnọdụ ahụike nye ndị steeti a bụ amụma bụ nke tegoro aka o ji wee buru ya n'obi ma na-eto ya ụra nke gbadoro okwu kpọmkwem n'etu a ga-esi wee mee ka ndị mmadụ ọkasị ụmụ nwaanyị na ụmụaka gbanwee ezi ọnọdụ ndụ ha dịgasị iche iche maka inwe ezi ọdịnihu. Oriakụ Soludo kwupụtara nke a n'Ọka oge ọ na-ekwu okwu n'ihe mmemme ABS a na-achịkọba n'igwe okwu redio akpọrọ Nzukọ Anambra. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Ka ọ na-akọwa na ya bụ healthy living nke ọ na-akwado bụ nke dịbugorori afọ 10 gara aga, ya bụ nwunye gọvanọ kwuru na o bidoro nke a n'ihi mmasị o nwere na ya ebe ọ gabigagoro nnukwu oke ihe ọya n'ihi amaghị ebi ndụ dị ọcha. O kwuru na ya bụ healthy living bụ ihe jikọtara iri nri nke ọma, imekwe egwuregwu nke na-ejikwa ahụ, ịgbara ịnwụ ọgwụ ike ọsọ, ịgbara ịnwụ ọgwụ ike ọsọ, idobe ndụ dị ọcha, ya nakwa ime ihe ndị ọzọ eji azọpụta ndụ mmadụ. Oriakụ Soludo kwukwara na ọ na-etinye uchu n'etu ya bụ ọrịa enwere ike igbochi si awanyite n'ebe o metụtara ụmụ nwaanyị na ụmụaka, wee kwuo na ya bụ healthy living bụ nke a ga-agba mbọ mee ka ọ banyesịa n'ezinụlọ ọbụla. O mekwara ka mata na a ga-agbakwa mbọ tinye ya n'ime ụmụ akwụkwọ, ndị nkụzi nakwa ụmụaka ka e wee nwee ike buga ya n'akụkụ steeti a dị iche iche n'ụdị ọbụla.